o nwere ebe o wepụtara na ndị Igbo ga na-akọ nri because oge elugo mgbe anyị nwa bụ ndị Igbo ga na-akọ ihe anyị ga na-eli. The time has come. Anyị ga na-akọkwa ihe anyị ga na-elesi ndị mba ọzọ in our own land. So o nwere nke dị na Anambra steeti, nwekwa nke dị n'Enugu. Nke dị na Anambra steeti bụ plot 500,000. Nke dị n'Enugu steeti plot 400,000 naira. They are doing promo right now. Ihe ọbụla ị chọrọ ịkọ, any kind of thing ị chọrọ ịkọ, ma ji, ma plantain, ma banana, ma akụ oyibo, anything ọbụla ị chọrọ ịkọ, ị chọrọ ịzụ ezi, ị chọrọ ịzụ efi, ife ọbụla ị chọrọ ịzụ aba ahụ, ihe ọbụla ị chọrọ ịkọ, you can come. O nwere ndị ga-take care of it. Ọ bụkwa na gụnwa na onwe gị ji eji aka gị wee take care of that, ọ dị mma. So Enugu 400,000 naira, Anambra 500,000 naira, ha na-eme promo. So the time has come. Ọ bụ na ị gaa na north ebe ha na-akọ ugbo, some of them na-akọ ugbo ahụ ọbụla fenwe ya. O nwere ndị ji ego were ego go empty land, nwezie workers na-akọ ofa the thing. So o nwere ndị nwe the farm na onwefe. So the same thing na ha na-emekwa, anyị ga-ebirikwa na Igbo, and the time has come. So they are na the sheep right now. Anambra, nke Anambra 500, nke Enugu 400,000 naira plot. Ha na-eme promo right now. Come and take it. O nwezie ihe ọzọ ị chọrọ ịmata maka ya, call me on WhatsApp call or normal call. I ga-esendikwa gị videos of those places.